nje eme ọnụ mma nke onye chiri ya zere ụbọchị tata mara anyị mma ma wetara anyị ihe ọma n'aha Chukwu okike abịa nwe onye nwe anyị. Dịka anyị kọwagoro ihe peji ahụ n'ebe anyị ga-ahụ kọwaa maka asụsụ Igbo. Ugbu a ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Anyị ga-ebu ụzọ ebe ọ bụ na asụsụ Igbo ka anyị ga-akọ, ka anyị bugodo ụzọ kọwaa ihe bụ asụsụ, njirimara asụsụ na ihe ọzọ gbasara asụsụ, ka ọ ya abịa anyị na-abazi n'ime ya bụ asụsụ anyị a na-esonye nke ọma na-aghọta anyị na-akọwa nke ọma. Na mbido anyị ga-ebu ụzọ kọwaa ihe bụ asụsụ. Ewee na-ekwu na asụsụ bụ ụzọ kachasị mma, ụzọ pụrụ iche, ụzọ kachasị doo anya mmadụ na ibe ya si emekọrịta. N'ihe niile Chukwu kere eke, naanị mmadụ ka o nyere onyinye ịsụ ya bụ asụsụ. Ya bụ na asụsụ bụkwa ụzọ mmadụ si ezipụta ihe o bu n'obi. Asụsụ bụ ụzọ kachasị ụzọ mmadụ na ibe ya si akparịta ụka, ka ụzọ mmadụ na ibe ya si emekọrịta. Ebe ọbụla ị gara, ebe ọbụla bụ obodo, ebe ọbụla bụ mba, ga-enwerịrị asụsụ eji mara ha. Onye anyị bụ Igbo, asụsụ eji mara anyị bụ Igbo. Ya bụ na asụsụ a na-asụ ugbu a bụ asụsụ eji mara ndị Igbo. Ọ na-abanye obere ka m kọwakwa ya ọzọ na asụsụ bụ ụzọ kachasị wee doo anya mmadụ na ibe ya si emekọrịta. Ọ bụkwazị ụzọ mmadụ si ezipụta ihe o bu n'obi. Asụsụ na mba ọbụla nwere asụsụ eji mara ha. Ije n'ala Yoruba, ha nwere asụsụ eji mara ha. Ịbịa n'ala Igbo, ha nwere asụsụ eji mara ha. Ịbịakwa n'ala ndị Hausa, ha na-asụkwazị Hausa. Ya bụ na asụsụ ọbụla nwere nke eji mara ha. Nwata amụrụ ọhụrụ ka a mụrụ ya n'ezinụlọ bụ ebe izizi ọ ga-esi amụba asụsụ. Na mbido, ọ ga-ebu ụzọ na-aghọta ya bụ asụsụ, na-anụ ya, na-aghọta ya. Ọ na-etopụtazi o jiri nwayọọ na-asụ ya bụ asụsụ tupu ọ ghọtachaa ya nke ọma, sụbịa makwube ihe mmadụ ga-aghọta. Abịakwa n'obodo anyị bụ Naịjirịa, anyị nwere asụsụ dị iche iche. N'obodo anyị bụ Naịjirịa, anyị nwere asụsụ dị iche iche dịka ka m si ekwu na mbụ, anyị nwere Hausa, anyị nwere Igbo, anyị nwere Yoruba, anyị nwere Efik, anyị nwere Ibibio, anyị nwere Tiv, wee dịrị gabazie. Mana abịa n'asụsụ a niile dị n'ala anyị bụ Naịjirịa, atọ kacha wee pụta ihe bụ Igbo, Hausa na Yoruba. Agụba asụsụ dị n'ala Naịjirịa, Igbo ga-eso na nke abụọ a ga-agụ tupu agụba ndị ọzọ. Ya bụ na asụsụ anyị bụ Igbo amaka. Anyị ekwesịghị ịhapụ ya ka ọ mụnarị anyị. Abịazie n'ala anyị bụ ala Igbo, enwere na ndị na-asụ Igbo, enwere mpaghara ise, steeti ise na-asụ Igbo n'ala Naịjirịa. Nke mbụ bụrụ Anambra steeti, nke abụọ abụrụ Enugu steeti, nke atọ abụrụ Imo steeti, nke anọ abụrụ Abia steeti, nke ise abụrụ Ebonyi steeti. Ndị a bụ ndị na-asụwanye Igbo a maara ama dịka ndị bụ ndị Igbo. Mana e nwekwara ndị ọzọ ya abịa n'akụkụ steeti ha ụfọdụ enweta ndị Igbo na ya, dịka Delta steeti. Delta steeti kịta anụnwa, ịbịa na Delta steeti, akụkụ ụfọdụ na Delta steeti a na-asụgasị Igbo na ya. Ọzọkwa bụ Rivers steeti. E nwekwara akụkụ ụfọdụ na Rivers steeti, Cross River steeti, Akwa Ibom steeti. Ebe a niile nwegasịrị akụkụ ndị ebe a na-asụ Igbo, ndị bụ ndị Igbo nọ n'ime ya. Ya bụ na tupu anyị ga-agaba n'ihu nkịta ahụ, dịka anyị kọwagoro ihe bụ asụsụ, kọwaa ebe ndị na-asụ ya bụ asụsụ Igbo nọ, kọwaa asụsụ dị iche iche anyị nwere n'ala anyị Naịjirịa, kọwaa ndị asụsụ ịtọpụtawara anyị Igbo n'ala anyị bụ Naịjirịa. Kwukwa na asụsụ Igbo anyị nkịta ahụ anyị gbadata na ọdịda nke anyị, kwukwa steeti ndị na-asụkebi ya nke ọma n'ala anyị bụ Naịjirịa. Anyị ga-esizi otu aka banye na
njirimara asụsụ. Asụsụ ọbụla nwere ihe eji mara ya. So ihe anyị ga-eme ugbu a ya bụ njirimara asụsụ, ka anyị kọwaa ihe dị iche iche anyị ji mara asụsụ. Ka anyị lee ya n'oji. Njirimara asụsụ dịka m dere igbe ọcha. Njirimara asụsụ nke mbụ bụrụ na asụsụ ọbụla, mba ọbụla nwere asụsụ eji mara ha. Mba ọbụla nwere asụsụ eji wee mara ha nke ọma. And asụsụ ọbụla mba na-asụ, nke a bụ nke mbụ. Nke abụọ bụrụ na asụsụ mba na-asụ, asụsụ ọbụla mba na-asụ na-ezu oke n'onwe ya. Ọ na-ezuru oke n'onwe ya. Nke atọ abụrụ na asụsụ mba ọbụla, asụsụ dị iche iche na mba ọbụla, ọ bụghị otu ndị ọgụ si asụ, ọ bụghị otu ahụ ka ndị Idemmili si asụ. O nwere ihe dị iche n'asụsụ ndị na ndị, mana ịbatakwa na ya, o zuru onwe ya oke n'asụsụ. Onye ọbụla bụ onye obodo ahụ ga-asụ ya ma ghọta ihe ha sụrụ na ya nke ọma. Ọzọkwa bụ na a na-amụ asụsụ a, adịghị esi n'afọ mara ka esi asụ asụsụ apụta. Mba, ejighị ya apụta ụwa. Asụsụ a na-amụ ya dịka nsikwu na mbido, na nwatakịrị ga-amụrụ ọfụ ga-esi n'ọnụ nne na nna ya na ụmụnne ya, onye bụ nwere ụmụnne, wee na-amụta ya bụ asụsụ. Ọ mụta bịa, ọ bịa na-asụ ya ka o si ekwu ya, nwayọọ nwayọọ, ọ na-eto, o wee na-asụ ya ka o wee na-adaba. Ọzọkwa dịka nwanne ya bụ na asụsụ anaghị anwụ anwụ. Dịka ụmụazị na-ebido na nwa na-amụ ya bụ asụsụ, onu akọ ka ha ga-esi wee sụọ ya bụ asụsụ na-aga. Ha mụtakwa ụmụ ha, ha na-akụzikwara ụmụ ha ya bụ asụsụ. Ya bụ na asụsụ adịghị anwụ anwụ. Ihe a bụ ụfọdụ ihe ndị eji mara asụsụ. Ka nkọwakwa uru asụsụ njirimara asụsụ ọzọ. Njirimara asụsụ nke mbụ, asị m na asụsụ ọbụla nwere obodo na mpaghara na-asụ ya. Obodo ọbụla nwere asụsụ ha na-asụ. Nke abụọ abụrụ na asụsụ ọbụla zuru oke n'onwe ya. Asụsụ ọbụla zuru onwe ya oke. Ma ọ bụ na ebatara n'obodo a na-asụ ya bụ asụsụ, asụsụ a ga-enwe nghọta zuru oke. Onye ọbụla na-ege ya amụta ihe nke ọma na ya. Nke atọ bụrụ na a na-amụ asụsụ a, ada ebu asụsụ apụta ụwa. A ga-ebido na nwa wee mụrụ asụsụ gbagotere. Ọzọ dịka nwanne ya wee bụrụkwa na asụsụ nwere iwu na-achị ya. Asụsụ ọbụla nwere iwu na-achị ya, nwekwa usoro esi asụ ya. Na ngwụchazi abụrụ na asụsụ adịghị anwụ anwụ. Ọ na-esi n'aka fere aka wee na-aga. Dịka anyị mechagoro njirimara asụsụ, anyị ga-eme uru asụsụ bara ugbu a. Ka anyị kọwata uru asụsụ bara tupu anyị achịkọta ịkọwa ihe gbasara asụsụ. Nke mbụ na asụsụ na-akọwa ebe mmadụ siri pụta. Ịbịa kịta nụwa onye na-asụ asụsụ, ige asụsụ onye Awụsa asụ asụsụ, ị ga-asị, onye a bụ onye Awụsa, ọ na-asụ Awụsa. Ọ na-enye aka ịkọwa ebe mmadụ si wee pụta bụ asụsụ. Nke abụọ abụrụ na asụsụ na-eweta ịdị n'otu n'obodo. Asụsụ na-eweta ịdị n'otu n'obodo, maka na ọ bụrụ na abịa n'obodo, anya ọbụla na-asụ n'ihe dị iche iche, onweghị onye na-aghọta ihe ibe ya na-asụ, onweghị ka obodo a dị n'udo, onweghị ka ịdị n'otu dị n'obodo a. Mana ka a bịara n'obodo ma ọ pụta n'ama ikwu okwu, onye a kwuo, ibe ya ghọta ihe o kwuru, onye a kwuo, ibe ya ghọta ihe o kwuru, ọ
ọ na-eweta ịdị n'otu, wetakwa udo n'obodo, n'ihi na onye amagoro na ibe ya ama mkpu ya iwu maka na ọ ghọtara ihe onye asụ. Ya bụ na asụsụ na-eweta ezigbo ịdị n'otu n'obodo. Ọzọ abụrụ na asụsụ nwere ike ịzọpụta mmadụ na mba ọzọ. Nwere ike ije ala bekee, onwe ihe ji gị ebe a, ị na-asụ asụsụ gị, onye ọzọ nọ gị nso ma asụsụ anyị na-asụ nwere ike ịghọta ihe anyị na-ekwu, bịa nyere gị aka zọpụta gị. Ya bụ na ebe ọ bụla anyị nọ, anyị ga-agba mbọ na-asụ asụsụ anyị ka ọkọla. Nwere ike inyere gị aka napụta gị na nsogbu, napụta gị n'ihe isi ike, mee mmadụ enwe ike nyere gị aka ebe ọ fụrụ gị. Ya bụ na anyị ga na-asụ asụsụ anyị nke ọma, jidesie ya ike ka ọ ghara ifunarị anyị. Ọzọ dịkwa ka nwanne ya bụ na asụsụ na-enye mmadụ ọrụ. Ọ na-enye mmadụ ọrụ, ọ bụghị naanị mgbe eso ya. Nwere ike ịga na mahadum ije gụọ maka asụsụ, gụọ asụsụ Igbo dị a nsị asụ ya. Enwere ike ijezie kịta ịchọ ọrụ, nwere ike ọ bụrụ na nkụzi, ịchọta ọrụ nkụzi ebe ahụ asụsụ enyego gị ọrụ. Nwekwa ike jekwa ebe ọzọ ịchọ ọrụ, ịchọta ọrụ, onye nọ gị n'akụkụ abụrụ onye na-aghọta asụsụ ya na-asụ nke ọma. Otu ebe a sị ka o nyere nwanne ya nwoke aka, manyere nwanne ya nwaanyị aka, asụsụ ya na-asụ osigo na ya nyere gị aka. Ọzọ ka nwanne ya bụrụ na ọ bụ site n'asụsụ ka akụkụ obodo akụkọ obodo na omenala obodo si esi n'aka fere aka. Dịka m si kwuo, na ọmụta tonite, ọmụta asụsụ n'aka nne, topụtakwa ọmụta asụsụ n'aka onye ọzọ. Ọ site n'asụsụ ka esi enyefe ụmụaka na ndị na-etolite etolite omenala na akụkọ obodo ha. Ịbịakọ kịta nwa mbịakọ maka obodo, mma ahụzi gị na nne m kọrọ m ọ asụsụ ka o ji wee kọọ ya wee ghọta ya. Ọ bụrụ na onwe ha asụsụ ọ na-asụ m na-aghọta, onwe ha ka ọ kọọ ya ka m ghọta. Ya bụ na asụsụ na-enye aka ka omenala obodo na akụkọ gbasatara obodo ahụ na-aga n'ihu, na-aga n'aka fere aka. Ọzọkwa bụ niile ebe niile bụ na asụsụ na-enye aka n'ịzụ ahịa. Ebe ịzụ ahịa, iji onye ego onye ọsa, ọ bụrụ na ịma nsụ ihe onye a na-aghọta, onweghị ka gị na onye azụkọ n'onye bụ ahịa. Ya bụ na asụsụ na-enye aka n'ịzụ ahịa. Kịta ka nkọwakwa ihe niile nkọwagoro, mgbapụ ya ọzọ, chịkọọ ya, wee were bekee ka pịa ya, ka ọ ya bụ onye na-adịghị aghọtagodo Igbo gechaa ihe a kịta, ga-ekwa ya na-asụ bekee, ọ ghọta ebe anyị si wee bido. Nke mbụ bụ na asị m na asụsụ bụ ụzọ pụrụ iche mmadụ na ibe ya si emekọrịta. Kọwakwa na akwa site n'asụsụ ka mmadụ si ezipụta ihe o bu n'obi. Nkwa na nwatakịrị amụrụ ọhụrụ ga-esi n'aka nne na nna ya wee mụta asụsụ dị iche iche, wee mụta asụsụ obodo ya, mụtakwa asụsụ dị iche iche, mgbe ọ na-etozi ọ na-asụ ya. Nkwa na anyị nụrụ asụsụ dị iche n'ala anyị bụ Naịjirịa, dịka Igbo, Hausa, Yoruba, Tiv, Efik, Ibibio na ndị ọzọ. Mana ịtọ kacha pụta ihe bụ Hausa, Igbo na Yoruba. Ya bụ Igbo nke a bụ asụsụ a anyị na-eri ugbu a. Kwa na-abịakwa n'asụsụ Igbo na enwere na steeti dị na Naịjirịa, mba steeti ndị na-asụta Igbo ọfụma dị 5, nke eji ama na ndị a bụ ndị Igbo 5. Ya bụ Anambra, Enugu, Imo, Abia na Ebonyi. Abịazikwa na enwekwara akụkụ steeti gbara steeti 5 okirikiri a ga-akụkwa ndị Igbo n'ime ha, dịka Delta, Rivers, Cross Rivers na Akwa Ibom. So ihe ndị a ka akọrọ bụ n'asụsụ, kọwakwa njirimara asụsụ dị iche iche, kọwakwa uru asụsụ bara. Dịka anyị rugoro ebe a, anyị ga-achịkọnata ya ka anyị were Igbo tapịa, maka na achọghọ m ka ihe onyonyo ọbụla m na-eme na-eto ogologo, anyị na-emebibi obere obere ka o wee kwe nghọta, ka ọ ghara ịgbagwoju onye ọbụla anya. So ka nkọwatụ ya na bekee ka ọ ya bụ onye ọbụla gere ihe onyonyo nke onwe ike ghọta ebe anyị si abịa. So we are talking about asụsụ, ya bụ language. We say that this language is the easiest way you can communicate with somebody.
If someone does not understand the language you speak, that means whatever you're saying is a waste of time. So, and okay, say I also say that in Nigeria now we have different languages, different tribes in Nigeria. But the three main tribes in Nigeria are the Igbos, Hausas, and the Yorubas. And in this page, we are going to talk more of Igbo language. So, this Igbo language now, there are 5 states that are known to be Igbos, which are the Anambra states, Enugu states, Ebonyi states, Imo, and Abia states. And in this, after these 5 states, we have neighboring states that you can see Igbos there, and also as in part of their states are made of Igbo. Like the Delta states, you have Delta Igbos, you have River states, you have Akwa Ibom states, and you have Cross River states. And also, we also say that once a child is born, the child starts from his or her family to learn the Igbo, any language, not only Igbo, to learn his or her language. You learn from your mother. Gradually the child will start speaking, understanding, speaking, and so on. We also talk about different things like the advantages of a language. Here we say that we talk about characteristics of language, talk about the advantages of language. And we say that it's through language that you know where somebody is from, where somebody comes from. Like when Hausa man is speaking, when Yoruba man is speaking, and when Igbo man, Ifik man, Ibibio man is speaking, you know that yes, this person is from this place without being told or without being asked. Another thing is that language brings unity, it brings progress, and the culture and norms of a town is being passed on to the next generations using the language. Because without the language that the younger generation will understand, the elders cannot pass their norms and their culture to them. So that's what we are saying here. And so we say that through this language we can get work. Like people that study linguistics in the university can get work through it. These are some advantages of learning language. And also the characteristics of learning language is that every part of the world, every part of the city has their own language. Every language has people that speak it, and language never dies. Once that language is made, it comes from a tribe or anywhere. That tribe will try hard to make sure that their language is firm, that nothing happens to it. Another thing is that language is being learned gradually. Even if it is your language, you cannot just be born today and you start speaking today. No. If you are born today, you will learn it gradually. You don't come into the world knowing the language. It is a gradual process. That is what we are saying here today. And we also say that, any language is complete on its own. And also, language differs. It's complete when you are talking about, let's say, Igbo. It's complete on its own. Talking about Hausa, it's complete on its own. But it differs. They are different. You cannot say that Hausa is the same thing as Yoruba. They have different ways of talking or speaking. So that is what we are saying here today. We are saying that language is different, and language is very good in everything we do. It's very, very important that you learn your mother's tongue and use it wherever you are, so that you'll be able to have something to pass on to your children. Because without this language, there's nothing you can pass on to your children and to your next generation. So this is what we are talking about. And in conclusion, we'll say that language is a very good and very important thing, that we should hold it up tight and also be proud of where we come from. No matter the situation, be proud of who you are and represent your tribe, your state, your nation well, wherever you find yourself.
thank you. And please, I'm also begging, as you're on this page, please be active, like the video, share the video. Somebody out there might learn one or two things from this video.